ọnụ ndị ọma na-ege ntị n'ụbọchị taa sị ka anyị leba anya na ndị bụ ndị Igbo ya bụ Igbo people. Ndị Igbo a na-ekwu maka ha, kedu ndị ha bụ? Who are they? Anyị wee sị kedu ndị bụ ndị Igbo? Who are they? Who are the Igbo people? Ndị Igbo bụ ndị bi na ọwụwa anyanwụ ala Nigeria. Ya bụ ha bụ ndị bi na ọwụwa anyanwụ ala Nigeria, the people that occupy the eastern part of Nigeria. Ha bụ ndị bi n'ọwụwa anyanwụ ala Nigeria. Ndị Igbo are those people living in the eastern part of Nigeria. That is where they originate from. Their language is Igbo. States mebere ala Igbo bụ Abia, Anambra, Ebonyi, Enugu na Imo states. Now we have 5 states that are primarily Igbo-speaking states in Nigeria. Now states ndị bụ nke ndị ala Igbo n'onwe ya ha dị 5: Abia, Anambra, Ebonyi, Enugu na Imo states. Steeti ndị ọzọ enwekwara ndị Igbo n'ime ha. Now apart from these 5 states, we still have other states that have Igbo origin, that have Igbo members or Igbo people in their states. And these people are the Delta people. We have the Delta Igbos. They still answer Igbo names. They speak Igbo language. Our cultures are the same. They are in Delta. We have some in Edo, Rivers, and part of Benue. They are not purely Igbo states, but you have Igbo people in them. You hear their names, Igbo names, their culture the same. Their dress, you see they are from the same axis. Rivers, Edo, Delta, and Benue. Yeah, nice enough. States ndị ọzọ nwere ndị Igbo n'ime ha bụ. Now, other states that have Igbo people in them are Delta, Edo, Rivers, na Benue. Ndị Igbo bụ ndị njem. They are travelers. Bụrụkwa ndị na-agba mbọ nke ukwuu. Ha bụ ndị na-agba mbọ nke ukwuu. The Igbos are travelers and they are very hard-working people. That's exactly what you have just said in this sentence. Ndị Igbo bụ ndị njem. The Igbos are travelers. And bụrụkwa ha bụkwa ndị na-agba mbọ nke ukwuu. They are people that work very hard. Aka ọrụ ndị Igbo bụ some of their handworks. Aka ọrụ ndị Igbo ịzụ ahịa, they are mainly traders. Ọrụ ugbo, farming, ịkpụ ụzụ, blacksmithing, ịkụ azụ, fishing, wee dịrị gawa. Ha na-akpakwa akwa, ha na-arụkwazi ọrụ bekee. Ya ka anyị wee sị wee bee. This is an abbreviation. Were dịrị gawazie, etc. Were dịrị gawazie, and other jobs. Igbo people are very hard working. Ndewonu, ka ọ ha anyị etu a. Please like my video, comment, and share. And follow us on YouTube on Igbo Ọdịnachi Igbo TV. Ka ọ gaziere anyị.